onye nkwupụta okwu n'ụlọ nzukọ omebeiwu steeti a bụ Right Honorable Somtochukwu Udeze akọwago mmemme Govano Chukwuma Soludo dịka nke magburu onwe ya. Right Honorable Udeze onoge ọ gwara ndị nta akụkọ okwu na ụlọ nzukọ omebeiwu nke steeti a gara n'ihu wee kwuo na ya bụ okwu mmalite mbụ bụ nke Soludo kwuru ma bụrụkwazị n'oge educhara ya n'ihe ọlụ gosipụtara na ọ dị njikere iji wee rụọ ọrụ ndị Anambra ọrụ n'ụzọ pụrụ iche. Onye nta aka anyị n'ụlọ nzukọ omebeiwu steeti a bụ Emmanuel Chigbata kewetara gị akụkọ. Nkwupụta okwu na steeti a bụ Right Honorable Somtochukwu Udeze mere ka amata na ọchịchị Soludo na afọ 3 bụ nke bara ndị Anambra nnekwu uru dịka ọ na-agba mbọ ka ọ gbanwee Anambra ka ọ bụrụ ịgba. Ọ kọwara na ọchịchị Soludo alụtụgo aka n'ebe dịgasị iche iche tinyere ọnọdụ okporo ụzọ, ichekwa ndụ ndị mmadụ nakwa ọtụtụ ihe ndị ọzọ ga-eme na ndị Anambra na-enwe obi aṅụrị. O mere ka amata na ndị Anambra kwenyere na ebe ya bụ gọvanọ nọ ma kọwaa na Nọvemba 8, 2025 na ndị Anambra ga-eji otu onu na otu obi wee tụnyere ọkammụta Soludo. Site n'ụlọ ọrụ omeiwu na steeti a, abụ m Emmanuel Chigbata, aka akụkọ ụwa ABS.